bastard owu ike ọkụkọ weta that idiot ka m were mkpara kụọ ya n'isi ka Chineke kpọọ ya ọkụ. So Nnamdi Kanu nọ n'aka ndị iro, useless idiot like you. Onwebe ihe ịmụtara ihe ma wụrụ anyị oheli Biafra ana ma ha ojusi idiot na-asị na ha wụ ndị IPOB. Oheli Biafra in the name of Jesus we shall conquer. You an idiot. You are useless idiot. So Nnamdi Ezebiro gara bee n'aka ndị iro just because of all those idiots. Not only have the IPOB, they are idiots. So ihe mụtara wụna so onwe ihe mụtara from aka Nnamdi Kanu. Onwe ihe mụtara wụna anyị oheli Biafra anyị ga-enwere onwe. Idiot dị ka gị ị ga-enwere onwe. You will never enwere onwe because 95% of our people wunde kpere na that idiot na-akpọ ntuni a na-akpọ Jesus Christ. So ele otu ị ga-eje enwere onwe. Nnamdi Kanu Nnamdi Ezebiro si ha ngwanụ na ose tiene ka anyị jee mee ihe siri ike ka eji nwere onwe. Those idiot ga-egeme their priests and pastors ntị na America because ihe awụ agent of the slave masters emere implant n'ala Igbo anyị. Ndị Igbo adịghị nwere onwe unless ma anyị deal with this sabo of a thing and the sabo okpukpere ndị ọcha butere na anyị. Yes, etie, he were Bible ha sị mba